My dearly beloved family, how are you all doing? As you can see, I am doing good and I know you are doing perfectly well. All right, my wonderful family, if you are just seeing my face for the first time, I am Agatha Progress channel on YouTube and I come across your way every blessed day. In this channel, we react to all videos, and in this channel as well, our opinion is highly needed. So why don't you drop your comment in a very constructive way so that we all will jubilate in the comment section. As you know, I don't understand what to know about this video that you're about to watch, but I do hope you pick some sense from those videos. All right, my wonderful family, let me drop the video so watch it together, and don't forget not to subscribe. Share this video with your friends and family so they know all what is going on in the global world today. Right now, let's watch the video and I will be right back. All right, my wonderful family, I have a wonderful update. Here is 2 in 1. The first one, I just want to relate to you what the Nigerian government is doing right in Biafra land. If not that people were there that saw them, they will just say it's Eastern Security Network or Ipob, because that is the language they know that to speak more better. But thank God for the youth of the community that caught them. All right, my wonderful family, let me unleash your video so that we watch it together. And the second one is our brother wishing the great Biafra a wonderful and successful agitation. All right, this is the video. Watch it and I'll be right back. Good morning, everybody. Good morning, everyone. This morning, about after 12 to 1, a group of army soldiers, they came in here today with 2 healers, 2 armored cars, and Macy's 330, and so many other cars, Sienna. Came into this place today claiming that they are unknown gunmen, which all of us know, everybody here know, that these ones are from Nigeria Army. And they cannot deny it. Try to blaspheme, the indigenous people of Biafra. But look at what these people did today. They destroyed everything. This is an upstairs. You can see what they did to somebody's house. This is an upstairs. You can see it with this, what they call it. Look at a place. Look at somebody's house. Look at somebody's house. They came in here with armored car, 2 armored car. I want to show you 1 or 2 things. Just watch. This is the same upstairs. I'll show you the room right now. This belongs to one Mr. Chinonso Oba. This afternoon, they came in here with the 2 healers, 2 armored cars, and some other cars, just to come and bomb this building. I will show you more things you will see with your eyes. As you can see, these are some of the rooms. I'm just setting this from the window. You can also see the smoke still coming out. This is the upstairs. Look at what Nigerian Army did. Look at what Nigerian Army did. They burned almost everywhere. You will see it. There's nothing to be hidden. We are not hiding anything. We are showing you everything. This is the place. This is the place. As you can see, this is the step to the upstairs. This is somebody's house. I will still show you some other things. This is also the place. As you can see, smoke is still coming out. This is a new brand car, Highlander. Look at what happened to the car. Look at what they did. They destroyed somebody's house. If not the help of the youth of this town, everywhere will burn down. Look at, this is the family house. Look at what they did, claiming to be an unknown gunman, but everybody knew they are soldiers, they are Nigerian armies.
These are the way they're frustrating people, frustrating people's life in this town. They are frustrating people's life. We became slaves in our own land. Slaves. Just look at it. Look at a new Branca Highlander. Look at somebody's house. This is not just the only place. They went to his office where his hotel is, killed some people there, burned down the hotel, even destroyed so many things, claiming to be an unknowing gunman. But all of us knew that these are Nigeria soldiers, Nigeria armies. Just look at the way we became slaves in our own land. Look at it. This is somebody's house. Thank you so much. If this thing is very good in your eyes, that means it's good in God's eyes. But if it's not good, in your own eye, it is not good in God's eye. God is going to judge this country in this manner. Thank you so much. Governor Tata wu 1st August okweziokwu. Governor Conti Lobu na wano na nimie. Nibo ma be bidogo mewe. Osu ekwe supuru mekwe. Sibanjiri wesu osu ekwe ya supuru mekwe. Makano osu ekwe su ekwe. Mwazu mezu ndinya na mumbe makuru choto. Uwa nurubonum. Igbo banyi gedonu ntie. Ebe ovu na onye anone. Tata wu 1st August na oji adịrị ụmụ Igbo mma. Ma ndị jeru na mgbago. Ma ndị n'obodo oyibo. Ebe ọ bụ na onye ọbụla anọ na. Tata bụ 1st August oji adịrị unu na mma. Ibe ọ bụ na onye ana na-eme. Mmaji kwuru mmaji ogologo ndụ na ahụ isi ike. Nya bụ ọgwọ ngolo. Osu ekwe sueru mekwe na mụ ibida na bịa o. Osu ekwe sueru mekwe. Mụ ibida na bịa o. Arụsị bịa. Mụ onye ekwu. Mgbagenu ntị. Kedu ibe merụ? Ejiri welu je babarisi Ifeanyị eji ofọ. Rue biye gba biye ọkụ. Gbacha biye ọkụ. Onwego onye biziri na anyị Igbo banyị je bie jụọ ya osiri agha mee. Emecha ejekwa bie je bie jekpụrụ nwa nọ bie welu nwa nọ bie gbuo ya tii na moto gbagide ya ọkụ. Onwego onye kwuru okwu. Arịrị egbue m mgbagekenu ntị. Onwego onye kwuru okwu. Onwego onye bara mba. Ndị igwe n'ọbụ unu nwe okwu a. Ndị igwe nwere n'ala Igbo bayi ọ bụ unu nwe okwu a. Ụbọchị ọ bụ na ndị igwe nwere n'ala Igbo banyị pabịa jikọnọta onwe bụ ọnụ were bupụta ọgwọ. Ha bupụta anụ bụ ọgwọ. Ha aka ji Nnamdi Kanu aha ya n'ike. Kedu ibe ba ji iwe jemie? Ibe merụba ji iwe jemie n'ibe niile bụ igwe na banyị. Akwụkwọ asainila asaini ka ba ji wee buru igwe. Ịpụtakwu okwu a narụkwa gị akwụkwọ ederede. Ibe Igbo ji eke odogwu na-elebie na-abịa. Nnamdi Kanu ka ji n'ime. O weru na ndị igwe banyị na ba anọkọnatabeghị ọnụ wee kwue maka nwa bụ eji na mkpọrọ. Onwe ebe ga onye jerie. Onwe ebe ga onye kwurie. Ịpụta n'ụtụtụ ịnụrụ ọha na eze ndị Igbo. Ọha na eze ndị Igbo ka njụdị na-ama achụchụ. Ọha na eze ndị Igbo unu abụdị igwe. Ụfọdụ ọha na eze ndị Igbo echighị echichi. Kedu izi ibe mere igwe nwere na bahio baji bepụta dị ejuo kedu dị otu nwaba si wee nọduo. Kedu aka ji nwaba o papụtabekwu ya. Osi ikolosikere m na ọ na-ewute ma arịrị egbu oke nwa o. Arịrị egbu na ọ na-echichi bekwu arịrị egbu o. Wasi Igbo gedonu ntie. Ụmụ Igbo banyị ebe ọ bụ na onye na-agba mbọ ya. N'Ọgọst anyị nọ n'ime taa bụ 1st. Ibe ọmụ Igbo ọma nke onye ana na-eme ibe ọmụ Igbo ọma. Ụmụnne m ndị jeru mba ya. Ibe ọmụ Igbo ọma. Ụmụnne m niile ndị Biafra m ndị atụrụ nga n'obodo oyibo. Ibe ọma emebegwarube ha aka ji ibe aha gwobe n'ike.
ndị be anyị ndị na-enweghị ibe ba na-eme n'obodo oyibo tata bụ 1 Ọgọst n'ọnụ ụzọ emepegbo ha riri egbuo m nwa Igbo ji eji ibe nwa Biafra ji eji ibe asị na-ejibe na-etiri ibe Kenya bunata ya wee tukpuo ya n'ime mana ma abụbeghị ndị igwe ka ndị igwe pụta wee kwuo na ba na-achọ nwa ba marụ na amarụ ndị igwe obodo la na ibe ba jiri dị ebube nke obodo anwa na hariri ekwem ma ofe ọka m buru wee gọbara ụmụ Igbo be anyị niile ndị ukwu enwere n'ala Igbo be anyị ndị nta enwere n'ala Igbo be anyị ha sị m na ọ bụ ofe ọka m buru na festi wee gọbara unu ogologo ndụ na ahụ isi ike ka ọ na-alụ ụmụ n'ihu kwenere unu m ise